anyị bụ wee bịa tata ọ ihe gbasara anyị dịka ndị Igbo ya mere anyị ji wee nachi ya n'asụsụ anyị ka anyị sụọ ya ka ndị be anyị wee ghọtakwanụ ihe a na-ekwu maka ya otu o si kwesị. Ya bụ isiokwu anyị bụ wee bịa tata bụ ịgba odibo na mmepe ala Igbo. Ọ ya bụ isiokwu anyị bụ wee bịa wee nwezie ndị ọbịa nọnyegolo anyị n'ụtụtụ a iji wee nebanye anya n'isiokwu a ka anyị matakene odibo a na-agba kedu otu ọ dịbu na mbụ na otu ọ dịzi kịta na etu enwe ike isi wee mee ya ka ọ bụrụ ihe a na-eme eme ka anyị Igbo wee bụrụkwa ihe ọ bụ mgbe mbụ. Anyị nwere founder Udo Foundation bụ Udoka Ume Okonkwo. Anyị na-anabata ya na Director Social and Integral Development Center SIDEC Ugochi Ehiahurike. That's Executive Director Social and Integral Development Center SIDEC. Anyị na-anabata unu na-asị unu nnọọ n'ihe mmemme Good Morning Anambra nke taa ka unu bịa tụnyela anyị ụtụ. Daalụ n'onye dọyalụkwanụ ndị be anyị ndị Anambra ka anyị nọrọ ya nọ. Daalụ ndị Anambra. Ọ dị mma. A na-ekwu okwu ịgba odibo. Biko ka m bido n'ebe ladies first. Ka Ugochi buru ụzọ tụnyela anyị ọnụ n'okwu. Ugochi biko kedu ihe bụ ịgba odibo? Okay, ịgba odibo dịka anyị si wee mara n'ala Igbo bụ mmadụ ịhapụ onye ahụ ya ma ọkwa onye ahụ ya wee jee kwuru onye ofi na onye a na-eme ọfụma n'ihe ọ na-eme iji wee maa atụ. Ndị Nnewi bụ moto pass, machine pass ka eji wee mara ha. Onye abịa ọ hapụ nne ya na nna ya si ebe tere aka dịka isi ebe dịka Mbaise, Ebonyi steeti, Nsụka, Enugu steeti wee gbagotewe ihe dịka Nnewi ka o nwee ike bịa gbara onye anụ ofili na ọ na-eme ọfụma na azụmahịa, ndị na-azụ moto pass, ndị na-azụ mgbuka. Ọsọ ka ya bịa na nke ọganụ ọhụghị ihe ọ na-emepụta na vileji ha, mana ọhụghị aka ọ na-enye na ụlọ ụka, mana ọhụghị aka ọ na-enye n'obodo. Ọsọ ọganụ a na-emekwa n'ọfụma na ọka ọ ga-abịa ka o jee gbara odibo. N'ime ịgba odibo ahụ ka o nwee ike mụta ihe ahụ ọ na-eme na-agarị ya, ka o nwee ike stọdịa ya, ka o nwee ike werekwazie ya tinyekwa aka mana ezinụlọ ha. Mana ọ gasịkwa ihe na-akpata ejikwa agba nyanwa odibo. Sometimes ihe na-anya hụ na ezinụlọ aka ha na-esichara ike no ọ bụrụ onye amụrụ ụmụ mụọ ọbara ụmụ like ndị be anyị na-amụ mmụọ gbuo egwu ukwu. Ọ bụrụ onye amụgide gbuo egwu ukwu 12 ọsọ ke ngwa ka ya gaa ka ya jee ka onye izizi jee gbaa odibo maka ọgwacha odibo a nata na ọ ga-abara ezinụlọ ma nna ya ukwu duo ya ọfụma. Ya ka ndị Nnewi ji wee kpọọ nke ha kpọrọ ya UNN ahụ gịnị University of Nkwo Nnewi. So ịhụ na ịgba odibo eshiftwele from ordinary odibo na ha nwanne ọkwa ya na-enwezikwa aṅụrị na ha na-agba odibo na school nke ha na-aga. Ọnwụ na enwe UNN of Nsụka na enwekwa University of Nkwo Nnewi. So ịgba odibo mmadụ hapụ be nne ya na nna ya wee jee onye ọ na-enejere anya n'obodo na-eme ọfụma. Ọsọ ka nje mekere like people like Ileanya ihu ndị dịka Ibeto Innocent ịhụ na ndị bụ natara akụ na ụba ha ụlọ ibi na-ejiri onye dota ha anya sị mba ka nje mekere ihe onye a na-eme. Ọwụ na nna ọ na-aka ya 5-10 years na ọ ga-abara mụ na ezinụlọ m. Ọkwa na ya wee gba odibo rube isi rubere onye ahụ ịnọ na be ya na-eme ihe onye ahụ chọrọ na ihe ahụ ị makwara ngụnwa na onwe gị eme gị ya na ọ ga-adị gị ma ndị be anyị si na onye fe eze eri aka. Ịma na ịgba odibo a na-ekwu ama m na ọ bụrụ kịta ka ọ malite odibo adị mgbe na-asị ka ịkọwa kenela anyị kedu otu ọ dịbu na otu ọ dịbu na mbụ na otu ọ dị kịta. Na mbụ ịgba odibo ọ bụ ihe dịbara na mbụ, ọ bụghị ọsọ na ala Igbo ka ịgba odibo bidoro maka na abụ mmadụ na-abụ na-ekwu okwu nna ala ka isi na Baịbụl wee na-ebido okwu m. Ijegoro na Baịbụl na Genesis 29 ịgụọ ya bido na 1 wee ruo na njedebe ị ga-aghọta ihe bụ ịgba odibo.
mana Igbo Odibo bidoro na mbụ. Lebanon bụ nwanne mama Jacob ji gbara ya odibo, gbagidoro ya odibo, gbaa ya afọ 14 wee nweta ihe ọ chọrọ inweta n'aka Lebanon. So Igbo Odibo abịa n'ala Igbo, Igbo Odibo dụbara gboo. Igbo Odibo abụọ sọ ndị enweghị ego na-agba odibo mgbe gboo. Onye nna nwere ezigbo ego na-akpọrọ nwa ya, o jeri ya ọyị ya nwoke nwekwara ego na-azụkwa ahịa, si ya jee gbara ya odibo. Ọ gbachara ya odibo eduo ya, nna ya ewerukwa tụkwasara ya n'elu ya. Ife eji akpọje ka o jee gbaa odibo bụ ofu ụzọ bụ gịnị? Ka ọ mara ife. Nke ọzọ bụ ka o soro ụmụazị ibe gbagharịa n'ime ahịa, mara ihe a na-akpọ gịnị? Nrube isi. Ka o wee mara ihe a na-akpọ na o nwere ka esi achịkọ ego, ka ọ mụta ya. Ọ ya bụ oke mmụta. Igbo Odibo dụka ije mahadum. Onye ọbụla gbara odibo gbachaa pụta, gị nwa jere mahadum pụta. Uche onye nwere onye gbara odibo na-enwe na-akarị ụfọdụ ndị jere mahadum, maka na ebe onye na-agba odibo na-afụ ọtụtụ ndị mmadụ. Ịya na ebe ị na-agba odibo fụ onye ọcha, ịya na ebe ị na-agba odibo fụ onye mba dị iche iche na-abịa azụrụ gị ahịa. Ị na-aghọta okwu ha, ị na-aghọta agwa ha. Ọ ya bụ ihe eji wee sị n'ọdụ mma ije gba odibo. Onye gbara odibo na onye agbaghị odibo abụghị ofu. I were 10,000 nye onye gbara odibo, were 20,000 nye onye agbaghị odibo. Onye gbara odibo ya eme ọfụma karịa ya, maka na onye agbaghị odibo, ndị gbara odibo ga-anakarị ya from 20,000 ya wee tii na nke ha ji, maka na ọ maghị anya biznes, ọ ga-ama ihe o kwesịrị ime. Mana onye mara odibo amarụgo eziokwu na asị dụ n'ịzụ ahịa. Ọ dị mma, ịmara ọ dị ka ị na-apụkwa na ihe m jụrụ nwa obele, ịma ntị kele otu ọ dịbụ na mbụ na otu ọ dị kịta, otu esi eme ya kịta. Okay. Etu ọ dị na mbụ bụ na onye ọbụla ọ na-agụ anyị agụụ dịka ndị Igbo ije odibo mgbe mbụ, mana ịbịa kịta ịfụ na ọ dọrọzi etu afọ. Kịta ụfọdụ ndị nne na ụfọdụ ndị nna na-asịdụ na ụmụ ha ya eje odibo. Ọ ebe a ka nsogbu siri bido. Maka gịnị? Na ha na-afụta Igbo Odibo nọọ ihe ndị enweghị ego na-eji eme gịnị na-eme, mana ọ bụrụ eziokwu. And ọ ya butere nsogbu anyị nọzi n'ala Igbo taa, maka na o meziri ụmụ okorobịa bụ ndị gụchara akwụkwọ karịcha ndị gụchara sekọndịrị skuul. Ọtụtụ n'ime ha kwesịrị ije odibo ha na-ejezi odibo, kama ihe ha ya eme bụ ka ha gbagharịba na nke onwe ha si na akpa họzụ. Ụfọdụ n'ime ha ya achọ ka ha mebe ihe bụ igwu wayo, mana ha ma na igwu wayo abụghị ezigbo ụzọ, maka na ọ bụrụ na akọwala ha ndị buru ụzọ wee gwu wayo n'ala Igbo ama afa ha, ha jụọ ese ha taa, ọma mmadụ onye ha ya ama ebe ha nọ taa. So na igwu wayo abụghị ezigbo ihe. And ọ bụrụ na ndị Igbo kwụsị ije odibo etu anyị si wee na-akwụsị ya, ị maa na bido kịta wee ruo afọ 10 na-abịa n'iru, ịfụ na ogbenye ga-abịa n'ala Igbo. Ọ dị mma. Ihe gbasara ịgba odibo a, ama m na ọ bụrụ ọsọ na ebe a na-azụ ahịa ka a na-agba odibo, maka ebe ahụ ka ọ dị ka a na-aka eje. Kedu maka ebe a na-arụ ọrụ aka? Maka ọ dị ka izu ụka na-abụ gara aga ka m na-agụ ihe na soshal midia ebe mmadụ nọ na-ekwu na ndị Anambra be anyị a na-aza ekwe eje ahụ ọrụ aka, kam na ndị jụziri na ibe a na mekaniki niile dị n'Ọka na ndị jụrụ na ya bụ ndị Abakaliki. Eke na-eke n'anya na ya bụ ihe na ọ bụ sọsọ n'ebe a na-azụ ahịa. Kedu maka ebe a na-arụ ọrụ aka? Yes, ọ bụ ihe jọgburu ya na njọ na ndị be anyị na-ejiziwa na-edivieti, just like my colleague kwuru. Igbo Odibo abụrụ ọsọsọ ebe a na-azụ ahịa ka ndị mmadụ kwesịrị, mana ịmagodo ihe na-emezi ndị ọgbọ a, ọ na-adịzi onye ọbụla ọsịsọ. Ebe ahụ a na-azụ ahịa ha na-aga kebe wee ebe a na-agụgharị ego. Onye ma ọ gụrụ ego nke ọgị ya, o jee gbaa nzama, o jee bute ahịa na nke onye a, o ree na nke onye, ọ gbaa nzama, nwetegodi obere ego. So ọkwa na this spirit nọ na this generation, onye ọbụla ọ dị onye ọbụla ọsịsọ. Onye a mere ijezi ebe a na-amụ aka ọrụ ike isi. Iji wee maa atụ, eje m kee isi 2 weeks ago. Ebe a nọ wee kee m isi ka ekechara m isi, nsị mba, unu ya atọkwa ihe, unu amụrụ ihe amụ. How many months ka ị nọgara ebe a ka nna jụzi ndị a? Ịhụ na patient nwezukwuru onye chọzi na ebe ọ ga-anọ wee mụọ ihe. Ya ka ị ga-eji gakwara ndị ọrụ aka mekanik every month. Gị na moto gị nọ na mekanik,
ịga ka vulcanizer Russia nke ya week a sị gị na oyi na-elu enwe ebe oyi esi na-elik ị ga-anọgide kpụrụgharịgide na mekanik because na ndị be anyị adịghị nwezi mmụọ mụọ ọrụ ahụ mgbe odibo ahụ mụta ya ọfụma. So onye a mere ijezie ma even na mekanik dịka isi wee kwuo ịhụ na ndị Ebonyi na ndị Nsụka ka ị ga na-ahụ ebe a. Ị bịa na even my street estate m bi ọkwa ha nwa ka wee rụọ ụlọ ndị be anyị a na-achọzi quick action ebezi ka ha nọ. Ọ bụrụ na ị bịa na estate ịgụọ mmadụ one na ebe ahụ wụsọ ndị Abakaliki ha nwa gbara na ruo ụlọ ha na ndị Nsụka na-adominate ndị be anyị asị na ha na-apị ihe ọpịpị gịnị ka ha na-apịtara ya. So ndị be anyị ejigo nwayọ kwụsị n'ọrụ aka ịmụ etu esi akwanye isi ime otu esi eme mekanik ma ịkpa ihe ọkpụkpa ise ihe osise ị na-awọchi hụ na ọ na-anaza ana. Oge mbụ ka ọ ga-awepụta hụcha ebe ndị mmadụ ga-akpọchi ihe akpụcha ihe ọ dịka sisi kpọọ onye akpọrọ akpọ aha ka ọ zaa ma ihe ndị dịta na-anachazi onye ọbụla na-agbabazi ka o jee zụọ ahịa. Ụmụaka na-ebucha na-eje na ịntanetị eje weta ihe eselese frame buru n'aka kwụrụcha n'ụzọ na-ele ihe ga-akpọ nke ahụ ọnya ọrụ aka ọnya artwork ọnya ihe osise nke a bụrụ nke ha si maka na ịma ihe njikwa mbute ihe a kịta bụ na ikwu na enwe mgbe na-agafete efe ebe a kpụchara ihe nke a bụ ndị na-eme art mana nke a ha na-ejezi jee na ịntanetị online jee sete frame na-ele ọ bụrụ ya ka na-akpọ copyright ọnya na ihe ọpịpị anyị na-ekwukwo because ụfọdụ ndị maka ọ batacha n'ime anyị very well onye ọbụla ga na-akọpị ibe ya onwe ụzọ onye gara ejizi amamihe Chukwu nyere anyị n'ebe a nwere onyinye amara Chukwu nyere anyị and onyinye amara ka anyị na-asụ onye ọbụla ya yuzube ọnwụ na o kenyere gị na ị ga na-eme ara mme debe anyị si na ara mme imecha ihe iwere aka mechaa ihe ọ wụrụ ekete ịkpacha ya ọ dị ezigbote ọcha ọ dịka si were ya kuru mmiri mana ụzọ ndị na-eme etu ahụ bịa na skuul ebe ụmụ anyị na-agụ akwụkwọ oge anyị na-aga skuul anyị na-apịa azịza aka na-apịa azịza ọha ọrụ aka ọha ihe mmadụ ga-eji wee na-akpọ obi ya. Udo dịkwa ka a ga-eje wechite mamsa. Of course. Mba udo ichetere mamsa mass mobilization for self and economic reliance. Simple. Maka na mgbe aha onwe ịpụta n'ofu akụkụ onwe ndị ga-anọ na-akpa akpụ azịza onwe ndị ga-anọ na-akpa isi ifụkwa ndị ga-anọ egote white gote lace wekwa apron a na-akwa apron ọtụtụ n'ime anyị adịghị ego ndawia mgbe anọ nke ahụ eji nedo wee kwa nke anya so udo biko tinye ike n'ọnụ na anya bụ gbasara Igbo odibo a na-ekwu maka ya onwelu onye na-ekwu maka ịmara ikwu si na ọbụrụ onye nwere ego na-eje abụ odibo onwere ogogo mmadụ ga-eru ọtụtụ ojebe Igbo odibo dịka arọ mmadụ nwere ike iru ka ọ bụ onye ahụ nwere ike ịgụcha onye gụchara akwụkwọ nwere ike ịgụcha akwụkwọ jekweje Igbo odibo so ka anyị malụgodo onwe ha afọ onye mmadụ ga-eruo ọkara Igbo odibo. Igbo odibo bụ ihe si n'obi ọnọdụ ka ije akwụkwọ onwe ha afọ onye mmadụ ga-eruo ọsị na ọ ya ejezi akwụkwọ so na onwe ha afọ ị ga-adụ esi na ị ga-agbazi odibo ọ bụrụ na ịgbabọ so afọ onye ọbụla ịdị eruo na ije gụcha mahadum pụta ịchọọ ịzụ ahịa ịbịakwute m mmasị obi megịrị gụje Igbo odibo ọ bụrụgoro afọ na-atọ na ịnọ ka ị gbara odibo ọ ga-enyere gị aka karịa onye agbaghị odibo maka na ọ bụrụ na ijebe na iji ego makpụrụ n'ime ahịa afọ ị ga-ada and ịda ọ dịka azụ na onwere onye kwaturu gị onwe onye kwaturu n'ọka ma na ịgbaghị odibo mụta eziokwu na asị dị n'ịzụ ahịa so onwe ha afọ onye mmadụ ga-adị asị na ọ karịa n'ime gịnị Igbo odibo. O nwere ofu onye mụ na ya dị na mma nwa ya agụchachara akwụkwọ gụọ mahadum pụta and onye ama afa ya o wee sị m na nwa ya chọrọ ịzụ ahịa eletrik na o ya eje mmụọ ahịa na Ọnịcha nwa ya ji eje megide je gbakwa odibo gbachaa odibo pụta
o wee nye ya ego wee sị ya jee zụta ahịa wee sị ya dị mere ọfụma na o ya esi ike ọ daa na ya bụ ahịa mana ọ bụrụ na ọ jụrụ ije gbaa odibo a iburu ego bi ya na etu a ka ego a ga-esi wee fụ ada ofu ọ dịka asị na onye ahụ rie mana ọ bụrụ erie na ọ na-amaghị anya ahịa mere ego a jụọ eme gịnị wee funarị ya bikọs ọ mụtaghị asị na eziokwu mere gịnị dị n'ime ya so anaghị akarị ịgba odibo akarị afọ one ọ bụla ịdụ ị gaghị asị na ịkarịa n'ịgba odibo ọ dị ka onye chọrọ ịbụ isi ịyafụ ọtụtụ ndị mmadụ taa gbugoro nne ụfọdụ kwado ije mba ofesi o jee megide o jee mmụọ ịkpa isi jee mmụọ ịkpa akpa o nwere ike orukwa n'afọ 14 o jee mmụọ ya bifo o jebe mba ofesi maka na ọ mara mba ofesi na ihe ndị a mere gịnị dị mkpa ịkpa isi ụdị isi a nwanne m nwaanyị kpara kịta iruo na mba ofesi chọọ ịkpa ya 400,000 naira ga-akpa gị ya ofu isi anyị fọrọ akpa 1 hour 400,000 akpara ya na mba ofesi efi ya na onye ọbụla na-eme gịnị ji aka ya akpa isi even nwa m nwaanyị amụta n'ịkpa isi o ji aka ya akpa onwe ya isi so ọ bụrụ ya na onweghị afọ na ị ga-eru isi na ịkarịa na eme gịnị ịkpa isi ije odibo o nwere ihe na-abịa m n'obi dịka udo na-ekwu okwu gbasara ịma tutu oge dịka oge a ọ na-abụ onye jee odibo rube isi ada anụ na mmadụ nọkọta buru ego ọgị gbafuo oge ahụ bụ ndị ọgakwa onye mechaa eduo ya ọfụma mana ọ dịka oge anyị nọzi n'ime ọtụtụ oge ị ga-afụ asị na nwata jere igba odibo buru ego ọgị ya gbafuo ọtụtụ oge kwa asị na nwata gbagidere odibo gbachaa oluzie mgbe a ga-edu ya ọ ga-ebu ya ori si ya na o buru eke na o mere nke nwa ka o wee ghara idue ka o si kwesị idu kedu ihe a ga-akpọ ya bụ ọnọdụ daalụ n'onye ihe gbasara n'ọnọdụ ugbu a na ihe gbasara ịhandụl ma ichekwa ma ọ ịgba odibo ma ichekwakwa ego bụ ihe siri ike n'ọnya tupu ịkpọrọ mmadụ kịta ndị Igbo na-akpọ ya background check icheki ya background ọnya enwere ofu oyim na eme business na ọgbarome market ọ na-achọ ndị ga-agbari odibo ikpe ọnya ọjọọ one ka ha dị na ezinụlọ ha ezinụlọ ha dị mmadụ asaa ọ sịrị mba nọ ezi oshi ikpe ọnya ọ sị gị kedu ka cheki background icheki background asị na ọ na-anụ di asị na ọ ji ụmụ ọ sị mba so ọkwana ihe a ka ọ na-awụ ọnwụ na itinye ha anya n'ala wee chọta mmadụ ịchọta onye agbụrụ ha na-ada achọ iwere nke onye ọzọ wee tinye na nke ha nwe enwekwara every tendency na onye ahụ ka ga-ewere nke gị n'ọdịnihu ịchọtakwa na onye ịma na ezinụlọ ha one ha nwe juru ha afọ o nwekwa tendency na onye a ga-agbara gị odibo ọfụma onye ji nke gị nwee ndị na-ada ewe ihe mmadụ nwekwe ndị na-eme ha gafee na be onye ọzọ ihe efuo ma ha metụrụ ya aka ma metụ ha aka ihe ahụ ya efuriri so ịgba odibo na ịchọ onye gị na ya ga-anọ dị mma tupu iji ịkpọ mmadụ iju ese ọfụma tupu ị na-akpọnyekwa nwa gị mmadụ ijukwa ese ọfụma onye anụwa na-akpọnye nwa m kedu ka ya na nwa ndị mmadụ si ebi onye a na mmadụ ga-agbachara mmadụ bọyị afọ ahụ ọ eji wee duo ya ọ chọta nke ọ ya sị na ome odunye ahịa ọ ga-awụ na odunye ya ọ makwa na ụzọ adịrọ mma odunye ihe mezie ọsizie na ọnya nwaji iji wee mata ofu onye bi na be m bịa na-agwa m mbọsa ọ sị m madam na mma afọ n'ọgba abụọ odibo nsị ya mba ọ sị m ya gba nke izizi 4 years oge a ga-eji wee du ya ọ ga anwụ 4 years ka ha kwute ọ banye nke ọzọ 8 years ruo oge a ga-eji wee du ya ọ ga ya bụghị oshi 8 years eduru ya o bidokwa arọda odibo mbọsị monde ka onye a na-akọrọ m ihe a o bidokwa arọ odibo ọ gbazie nke ahụ 8 years na onye nke ahụ werezie 70,000 duo ya 70,000 naira so wee si ya nna apịka odibo gị niile ya ịgbakwa n'ọkwa 20 years ka ị gbara odibo ọ sị m yes madam nsị a na-ebe ozukọ obere mmadụ na odibo anụwa na biznes na ọgaga ọ sị madam na ya bụrụ ezi obere mmadụ na ya gbara odibo 20 years out of that 20 years 70,000 ka eji wee doe so ọ dịkwa mkpa inebakwa anya ndị rugidere isi a rube isi a ruo na ngwụcha
kedu ka esi esetụlụ ha because ọ ihe ekwesịkwa itinye ọnụ ọ bụrụ ọsọ itinye ọnụ Igbo odibo na mmepe na ya ekwesịkwa ka esi esetụlụ ha na mmadụ do na ọ bụrụ ofu onye ka a gbara mana ọ gbagidezi nke ikpeazụ gbakpọọ ya 8 years 70,000 so na-asị m ihe ọ na-agwa m ihe a madam na Chukwu agọzi gị ya you just like onye na-enye testimony na Chukwu agọzi gị ya na akwata akwa nyewazi big man n'ọpọ n'ihe niile nye agabiga so ịhụkwa na onye na-enwere ọkwa ntachi obi na onye na ihe eji ekwu ya maka ndị na-ahụ ha gbagide eburu ego ọga ha ọ iji gwa gị na enwego ndị gbagidere n'igba 20 years mana onye ahụ ewere ha nke mmadụ obere nke ahụ enyekwa ya Chukwu esikwe na nke ahụ mee gịnị gọzie ya so na ndị a na-agba odibo wụkwa ofu ndị ọgbara ọhụụ anụnwa ọ ka dị n'ahụ ego mbute ọ wụrụ ma spirit of ego mbute anọ gị n'ime ị ga-eji nwayọọ gbawa odibo gbachaa odibo ọgwụgodo iko mmanya ọgwụgodo mmiri ọgwụgodo ngozi ka enye gị ngozi aha na-eso gị ndewo ọ dị mma ọ bụ na nkịta ka ịmalite isonyela anyị na-enebanye anya n'isiokwu nke na-asị Igbo odibo na mmepe ala Igbo ya bụ ọ dị mkpa na ije na Facebook page anyị ka ije drọpụọla anyị ozi ebe anwa kedu ihe ichelu kedu ụzọ kachasị mma a ga-esi wee mee ya ka mmepe ala Igbo wee chawapụ n'ozuzu oke ọ dị mma Udo biko ịma a na-ekwu ọnwa a na-ekwu ibia ihe gbasara Igbo odibo kedu ihe ọ dị gị ka ọnya bụ ihe na-abụkarị ọgbata uhie na ihe a uteto Ugochi nebala anya na nwatakịrị ga-eji Igbo odibo oluzie Igbo odibo obula ego ebe o jere Igbo odibo gbanaba ma ọ bụ na ọ gbacha ọ ga-ajụ na ọmansetịrị kedu ihe na-akpata nke a ụzọ ihe na-abụ because na ihe na-abụ ka ọ bụ ofuke bụ ụdị mmadụ nwabọ ya ahụ bụ ya bụ ofu nke bụ ọbụlụ kedu ndị nwabọ ya na-eso mgbe ọ na-agba bọọlụ o nwere ndị ị ga-esobe ha bụrụ ndị ga na-ata aja agba ebe ị na-agba odibo ụfọdụ ga-asị gị na ịgbachakwa odibo a na a ga-edukwa gị na ọkakwa mma n'iji n'oge zọba nke gị agbaghị okwu a nke mbụ gwaghị ya nke abụọ anyị jụba ha ka eke esi zọ nke gị agwara na ịzọ nke gị ahụ gịnị gụnwe ibido gadaba ego ọgago ka ị were ewe gịnị duo onwe gị na o nwere ike ịgbacha na ọgaga a ga-edu gị ọ bụrụ mmadụ ị na-atụ egwu unknown ihe amaghị ama ka ọ na-agbalụ na o nwere ike ọ gbacha agba ya na a ga-edu ya ọ sị ka e were aka eme gịnị duo onwe ya which na o mere gịnị ọ bụghị ezigbo ihe n'aka nyanwa ahụhụ nwa bọyị nke ọzọ n'aka ọga ihe na-eme ụfọdụ ndị ọga ji aba gbacha bọyị ha sị na ha ga-edu nwa bọyị bụ ụfọdụ ndị ọga bụ na nwa bọyị bụrụ ezigbo nwa bọyị ọ gbagodo bọyị gbacha bụ na asị na ọ ya agba afọ ịsaa a ruo kama o ya edu ya obi a na-ewute ya na nwa apụọ na mbọ ọ na-agbatara ya na shọpụ a na ọ ga na-agbatazie ọ na-achọzi ụzọ ọ ga-esi wee na-edile nyanwụ nwatakịrị ka ọ ka nọrụ o nwere ike o dịrị ebidozie nwatakịrị asị na afọ ya agwụna gbaa iwe megịnị naba and ọ naba a ọga ya nwere ike gbachi ya nkịtị ihe awụ one of the thing na-eme ndị ọga ji eme ụdị ihe dị etu a nke ọzọkwa bụrụ na o nwere ọga achọghị onye ọzọ ịga n'iru ọ bụ n'ụdị ọga obi bụ na ọ chọghị onye ọzọ ịga n'ihu onweghị mgbe ọ ya achọ ka o duo gịnị ka o duo nwa bọyị mụ nwe na onwe m na-ekwu okwu a maka ọzọ ana m abụ nna ama atụ asị m mmadụ anyị amazi na-atụ ihe mere 2000 years ago ka anyị na-eji onwe anyị na-ama atụ n'ụwa nke anyị nọ n'ime ya ana m alaikebe ụtụtụ ndị mmadụ agbara na mbọyị mụ nwara onwe m jere bọyị enyechara mbọyị eduo m afọ ejiri wee du m ego enyekwara m ejiri ya zọwa onwe m and ụfọdụ ọtụtụ agbara na mbọyị o nwere ndị gbarụ zuru oshi mana o nwere ihe m gbara onwe m bụ na onye ọna gbalụ mbọ na mma emegide na mma edu ọsọ ya bụrụ onye zuru ohi njide ya ọfụma na mma emekwa gịnị na mma edu ya and ndị niile agbalụ mbọ ya ma ndị zuru oshi akwa m mbọ fụ na mma gịnị na nduchara ha ka aka m dị ọcha n'ebe ha mere gịnị n'ebe ha nọ mana ọ bụrụ ndị ọga niile na-eche ụdị echiche a ụfọdụ ụmụ mbọyị nduru ọ siri ike ụfọdụ n'ime ihe ha mere ọga ị ga-eme ya oduo gị o siri ike o nwere nke ndụ bụ na
o si na be m je kwụọrọ nwaanyị ụgwọ ụlọ nwaanyị biri n'ụlọ every Saturday Friday ọ sị na ya na-eje na iviji ọ nakwube enyi nwaanyị na be mgbe m jidere ya emechakwa duba ya wute ezigbo ego njikwa di ya bụ ego eji edu ụmụ bọyị n'afọ a etiri nkarịa so o nwere nke bụ na ọ kpọpụrụ onye ji ịgba bọọlụ obodo oyibo ego olili bụ na ewere erugbu n'elu ọ ya alụta ịtọ maka na ọ kpọpụrụ ndị ji igbo bọọlụ na ha je ka ha bụrụ oke ọcha nata butebere ya ego ha nchara na-efe ya mana emechara megịnị were duo ya ka aka nwere megịnị ọcha so na ya ihe dị na ya ọ dị mgbe akụkọ a nwekwara ihe mmụta dị egwu dị n'ime ya Ugochi biko ka itinyeke n'ọnụ na na-ekwu maka ịgba bọ ya ma eduru nwata ma ọ na-eduru nwata kedu ihe ọ ga-abụ isi nọ na nwata megide mechicha iwe si na ịma ndị a o nwere nke melụ ọdịnsa onye mma ọfụma asị na ọ nọgo ebe anwa more than 8 years asị na nwoke nyere ya 400,000 ihe nna gwa gị bụ nke na-eme eme kedu ka a ga-esi wee kọ ya bụ ihe 400,000 wee ụgwọ shop onwe gaghị eji wee kwụ ụgwọ shop ka ị gaghị eji wee kwụ ụgwọ ụlọ ebe ọ ebi ka wee gogo m after 8 years ọ kwanye ya ka m ji ekwu na-asị ndị na-agba odibo ọ bụrụ na anyị chọọ ka ịgba odibo dị attractive onye gbachazi odibo a sinye ya certificate ka ya na onye gara university because dịka broda Udo ji wee kwuo ide na-ekwu anya ihu number of years eji m ndị nọ m n'akụkụ wee mara mana mụ ha nọ na saịdị nke ndị Nnewi so ebe a ka ị ga-ahụ ndị gbara odibo eji m ndị nọ m n'akụkụ wee mara ị ahụ onye gara university gụchaa ihe niile owo na ọjọọ bịa fiksiere nkọtụ ma bịa mere m ọfụma ụmụaja mana ọkwa ofu onye ahụ gbara onye ọzọ odibo ya bịa rụra gị ọrụ ahụ emechaa ya isi ọ dị ka onye anụnwa wuru onye nke m so amarọ m ihe ga-eme ọga nwa bọyị gị etukwa ọsọ si nwa gbaa na mbọ mmadụ wee wepụta obi ya ịgbakwa n'odibo na ọ n'odibo na ọ ya afọ 8 wụkwanụ passion onye na-enwero passion ma love onye na-akaụntụ days ma years aya nọrụ 8 years n'odibo ahụ nọ na onye ahụ enwego passion nwee mmasị hụgo n'anya hụkwu biznes ahụ ị na-eme n'anya ya ka onye a ga-eji nọgide ruo 8 years ị bịa n'anya nene cost of things bịa hụ na 400,000 akwụghị ụgwọ shop for 1 year 400,000 akwụghị ụgwọ ụlọ for 1 year ebe ka onye a ya ebido so advice na-enye ma ndị na-agba odibo ma ndị a na-agbara odibo ka anyị nene anya enene kedu ihe egwu kwụ na ya o nwere ndị na-agbara mmadụ odibo 5 years 4 years enye ha 1 million so ị nene anya esi ya wụrụ gị ị na-emezi ihe kịta i were ya wụrụ gị tinye n'akpa ihe eji eme maka ya wụrụ gị owere eme echi ọnwụ oge di m bịa oge ọsị m Ugochi ihe na-eme ma ndị isi dị mma ma ndị isi na-adọrọ mma gị na ha na-ayicha nsị ihe nji ayị ndị isi adọrọ mma maka mbọsị a ga-ejide m ọwụrụ ndị isi adọrọ mma jidere m iya hụ ofu onye ga-asị hei ama m onye asị hapụ ya ka ọ gawa ọwụrụ ndị isi dị mma jidere m ha sị mbanụ hei mbanụ onye a na-eme ọfụma si hapụ ya ka ọ gawa kedu ihe unu ji wekpụta ya ba ọkwana ya ka ọ na-awa na-eme ihe were ọhụrụ gị tinye n'akpa maka na ọhụrụ eme echi onye inyere 400,000 taa nwere ike ọ na-akpọ oje ekpe ekpere Chukwu na-esi ebe ahụ bunye ya elu ọ bụkwazị na ọnyara ya karị gị na azụmahịa ọgwụkwana ọgwụ ga-abazi buwezie ya ahịa n'aka so onye na-agba odibo ma onye a na-agbara odibo ibi jụọ onwe gị kedu ihe egwu kwụ na ya ọwụ na egwu adagharịa na-agafego era of 1 million ọ wụzie na 2 million inyere nwa ahụ ihe ọ ga-awe ruo echi ọsọ ọwụ na ọwụrụ ọgama na maka anacha ọwụ na ọwụrụ ọgama so n'ọkwa ya ka mụnwa nwere itinye na ya do na-enwe ndị Chukwu na-agọziwagara iche enwe ndị nwe grace mana ị ga-eji maka na enwe ya nyere 100 ọbara uru ijizie maka ndị ọzọ na-enyezi 1 million esi mba na ọ gabijere m 1 million oge anyị fa ka ntinye ya 50 na enye ọ kwesịrị ọ dị mma ya bụ ịgba odibo a na-ekwu maka ọ dị ka anya na-enekarịzi anya na nke azụmahịa ka anyị neke n'anya na nke ọrụ aka anyị na-ebuke n'anya na ya oge mbụ mana ka anyị neke n'anya ọ dịka ga-asị n'ọsọ
abịa na mpaghara anyị ọ dịka ọsọ ụmụ nwaanyị na-anọgide n'ebe ọrụ aka na ụmụ nwoke anyị na-agbazi ọsọ n'ọrụ aka. Kedu ihe ọ dị gị ka ọnyanwa kpatalụ nke a Udo? Ihe ọtụtụ ndị mmadụ ji agba ọsọ n'ọrụ aka bụ na ọtụtụ na-eche na ọrụ aka na ego adịghị ya. Ọ ya mere ọtụtụ ndị mmadụ ji agba ọsọ n'ọrụ aka, mana o nwere ihe ha marọ. Ị na-anya tata ihe ọ bụla ị na-eme ya ọfụma, ị ga-esi na-akpata ego. Ana m agwa ndị mmadụ ọsọ ya bụrụ baisikụl ka ị na-arụzi, ị na-arụ ya ọfụma, ị ga-akpata ego na ya. Ihe dị mkpa bụ ime ya ọfụma. Ị na-arụ baisikụl ọfụma na-arụta ya, ifu na onwere onye ị nọ n'ọka, onwe onye ya esi nne buru baisikụl ya chọrọ ụbịa lụọ ọka, and ọ bịa lụọ ọka ego n'ọ na ịgbara ya ka o eme gịnị ka ọ ga-apụ. Na ihe mere ọtụtụ ndị mmadụ na-arụ ọrụ aka ji eji akpata ego ọfụma bụ na ha naghị akpọ ya ife. Ha na-afụta ya asị ọrụ enweghị gịnị isi n'ọrụ ka akpata ego nne rie nne. Ha anaghị afụ ya na ọrụ a na ya esi na bụrụ gịnị bụrụ nnukwu mmadụ. Mana ịrụgba ọrụ aka wee kpọọ ya ife, ifu na ị ga-esi na bụrụ gịnị bụrụkwa nnukwu mmadụ. So ọ ya mere ndị be anyị ji eneni ọrụ aka, kpori ya na ndị be anyị na-eme gịnị na-eneni ya. Mana ije mba ọzọ bụ ndị bụ mba ofesi, ifu na ndị na-arụ ọrụ aka bụ ha bụ ndị na-eme gịnị, ha bụ ndị ka enweta ego karịa ndị na-arụ ọrụ oyibo. Onye na-arụ ọrụ oyibo ya afọ azụ onye na-eme gịnị na-arụ ọrụ aka anya jụọ pọsịbụl n'obodo oyibo tata. O sike ike ịfụ onye na-arụ ọrụ oyibo ya afọ azụ onye na-arụ ọrụ aka anya, maka na ha na-akpọ ya gịnị ife. Mana ndị be anyị anaghị akpọ ọrụ aka ife. Ije kwuru onye na-arụ motosaịkụl, ụfọdụ ịrụcha atọ ebiechi ya echi dịka nwanne m nwaanyị kwuru, ndị mekanik arụchala ụta iburu pụọ 1 minute o mebie. Gịnị mere o ji emebi? Maka na ha kpọrọ ya ife. Mana ọ bụrụ na ọ kpọrọ ife bụ ife ịmalụ ọ bụrụ specialist, and ọ bụrụ ha na specialist n'ime ya onye ọkacha mmalụ ife a na ebe ọnwụ na onye si pụta. Ibi mma gọvanọ nọ na steeti a, ibi mma ndị nnukwu ọzọ na-arụ ya na buru moto mme gịnị bujere onye a na ọ rụsịa ya na ọ ga-adị mma. Ife a na mgbe ndị nnukwu mmadụ butebere moto ịbụrụkwana nnukwu mmadụ, maka na ego ọrụ na ịgba ha eme gịnị ha kwụọ gị, ha agaghị agbanye ya agbanye. So na ọrụ aka dị mma, mana ndị be anyị na-enene ya, and ihe a ji enene ya bụ na ọtụtụ na-arụ ya anaghị akpọ ya ihe. Were mụta ya ọfụma na-arụsi ya ike, ọ ya abụ ha bịa mee gịnị ha lụọ ya. Because onye na-eburu moto esi ka ebujebelu na Toyota company, kedu ihe o ji ebuje na Toyota company? Maka na ndị nọ na Toyota company na mụtara ọrụ, mụta ya asị ndị ọkacha mmalụ. Mana ijeruo ihe ahụ arụlụrụ 10 naira na street, iruo na Toyota company nwere ike na 100 naira wee lụọ ya. Mana gụnwa bụ onye nkịtị mụta ya ka ndị a na-alụ na Toyota si alụ, ifu na mbịa nkwala nke gị lụta ya ọfụma. Ị na-amụ 70 mma akwụ ya, mee imagine ihe na-ana 10 naira nawa 70 mgbe ihe ji na-enwe ihe ọ ga ya ka ya. Ọ dị mma. Ọ bụ na kịta ka ị malitere isonyere anyị ka nọkwa n'ihe mmemme Good Morning Anambra, ebe anyị na-elebanye anya n'isiokwu na-asị Igbo Odibo na mmepe AlaIgbo. Anyị ga-agbatu dị m obere oge ka anyị wetala unu ozi. Anyị na-alọghachi, biko apụkwana. Igbo apprenticeship, or particularly Igba boy, as we may call it in Igbo parlance, is simply a way of training our young boys under a particular trade, under a particular master who would guide him on way to grow in that particular line of business. Then at a particular time, the person will be free and given some bulk of money to start up his own business in that same line of business. So over time, particularly before the Civil War, even after the Civil War, it was exactly what sustained businesses in this very southeast. Then take it to Onitsha. You see that the concept of Onitsha main market was generated from that very Igba boy. And if you see people that pass through that very line of training, they are the people that have many business conglomerates in the southeast, even across Nigeria. And wherever they are, they try to maintain that Igbo unity, that Igbo tradition of trade in that very line of business they are very competent in.
So I think this very period, it has just diminished. I don't know, maybe because of lack of reorientation or get-rich syndrome. So these things has made that very Igba boyship to diminish. So in my own opinion, I would like it to reinvigorate, to resuscitate, to regenerate to something we know about it previously. Best thing will give people alcohol in a school, more, let it start from primary school. It doesn't cost anything. That a primary school boy will be taught how to be, a cobbler or a carpenter. But why? Because we are into that. Because someone then with that destiny is wafia. Onye ọbụla ama ngosi akwụkwọ, onye ọ na-ama mụsị ọlụ, ụfọdụ ga-eje boy. Igba boy amaka. Oyere go many people aka na Nigeria. Ọ dị so na AlaIgbo. Maka na onwe ndị aka niile arara. Onwe ndị enwere ike standing Mmepe business on their own. So ha sa abụọ mmadụ gbacha boy. Asetụlụ ha ebido nke ha were ba uru help nne na nna help ụmụnne ha ndị ọzọ. So I'm support Igba boy. But ihe na-emezi ndị mmadụ ejirizi na alike ịga gba boy bụ most of times agbacha boy ama setụlụ ha. Oruo oge a ga-asatụlụ ha achọ ofu ihe kọ. Ọ bụ na onwe otu a ga-esi mee ya. Onye gaa boy ọ bụ after 1 year onwe gị entitlement. Ichikọgode akọ by that time onwe gị ihe ị ga-enye. After 2 years ihe ị ga-enye na-agbagote. Ikpọlagodi by that time inye ihe ahụ ọ gbata that year. Ọ ya amagbu onwe ya. Dan onye agbacha boy 5 years, 6 years. Oruo 3 months isetụlụ ya. Iche ofu ihe kọ. That time ya man on ezu ori. But 4 years ga na ozuru ori. So eme like that ọ ya amagbu onwe ya. Onye ọbụla na-achọsị ego mbute. Onye achọsị calm down. Wee sabọ mmadụ wee bute ike. Because abịa na Igbo kịta onye ọbụla na-agbaje na Yahoo. All guys are doing Yahoo today. And number 2, the reason why some people, some guys today, the reason why I join up by that Yahoo, how you call about boy because sometimes boy, I watch a man the boy if they can 9 years, 8 years, that guy will not settle that person. Odibo anyị alọghachiko na studio. Good morning Anambra. N'ụtụtụ a ebe anyị na-enebanye anya n'ihe gbasara ịgba odibo. Anyị afụgokwu ka ndị mmadụ si wee kwuo okwu n'isiokwu ha kwuru nke bụ developing the concept of ịgba boy. Ya bụ na ọ bụrụ ihe bido taa. Anyị wee na-asị biko Ugochi ka ambịa n'ebe ị nọ maka kedu ihe o ji wee dị mkpa na mmadụ ga-agba odibo. Okay, daalụnụ. Ihe o ji wee dị oke mkpa na mmadụ ya agba boy ma gbaa odibo wụ na ịgba odibo ọ bụrụ na mmadụ enwere uche mana ị ga-enwe ezigbo otu uche dị n'anya ụfụ anyị akọga. Ya wụ ihe o ji dị mkpa. Ọ naghị onye gbara odibo na onye agbara odibo. Ahụgo m onye nneji ya na ụmụnne ya 8 ofu onye mana ofu onye a gara na ebe ndị dị iche iche ka ọ na-eto ya gbara onye odibo 1 year 2 years ọ bụrụ ka akwụọ ya ụgwọ mana ọ nọ na-aga na be ndị mmadụ ịma na ọ ka ị na-aga ka ị na-amụta ihe onye a na-eme ọfụma ịbịa na nke onye a ịmụta ihe onye a na-eme ọfụma ịmụtacha ịbịa chịkọ ịhụ na nne eji mmadụ 8 ahụ na onye ahụ dịwagara iche ihe o ji dịrị iche ogene ọ mụtara nke onye a best practice mụta nke onye a best bịa tinyekwazi amamihe Chukwu ji wee chọọ ya mma mana ịgba odibo anụ anyị na-ekwu ebe a na-amụ ọrụ aka ebe a na-azụ ahịa ebe a na-amụ ihe ọkpụkpa na ihe dị iche iche dịwagara mkpa maka ọ ga-eme gị ịdị adaptable as in enwe adaptive measure. You can adapt any situation, any condition. Ọ dịka onye dịka mụ njide ego mma mejiri ọkwa ya ma oge m bi na tenant ndị mmadụ ọ na-awụ mbịa ngakwuo n'ụzọ nkọcha ọka nke ọma na akụkụ ụzọ ajekpo onye na-arụ ọrụ bịa ha na-egbu onye a na-aga arụ ọrụ na nkọ fence ọ ga-akọtụkwa agha fence. The medical doctor nation was hapụ this woman ọ na-keep from environment neat mana kedu ihe nna ji akọrọ ihe ndị ahụ agụrụ bịa ije gbute ọka ahụ banye n'ime ahịa ire ọka ahụ ịzụta beans na anụ na-adọrọ ọnụ na iwe nata nne ya dị nwezi kọndishọn ga-abịanụ isi na ọfịa na etu abọgidere m ọrụ ụnyaahụ magide aṅara 7 p.m.
meeting tie na 7 p.m. gwa ha sị ka ebuga ya 8 p.m. ka nwee ike pụta na afọ ma afta m rụchara ọrụ bekee na akpọ n'Igbo. Igbo odibo amaka, onwero condition, onwero situation ị ga-ahụ onwe gị gadị gị ka ihe because ọ ya dị ka ihe ị hụrụ oge ị na-agba odibo. Igbo odibo dị ka enforcement, building a movement. Da onye aka m hụrụ n'Igbo odibo. So ọ dị mkpa na ụmụ anyị rubere isi culture of Igbo odibo a n'ala nọ. Ọ bụrụkwa ihe ọma ka anyị na-emere onwe anyị. Ihe onye ndị mmadụ na-emezi, ụmụaka kịta na-emezi, onye ọbụla na-achọ ịpụ ihe ọ bụrụkwa ihe ọma na-abịara anyị ha. Ka anyị na-achịkwa etu ndị nna anyị na nna nna anyị ha si wee mee wee survive nwụọ the situation ha ahụ gasịrị onwe ha oge dị oge ahụ. So kịta ndị be anyị na-esi n'ihe Igbo odibo anụmanụ, nwezo onye na-achọ ihe ga-esi ike, nwezo onye chọrọ ime ihe siri ike. Ọ so m kọ na ama m na ga-enwe ndị ọzọ, mana ọ na-awụ ndị mmadụ ha sị m Ugochi ihe ndị mmadụ na-emedu fọmịn, isoro eme fọmịn dị ya na ihe ka m na-afọmụrụ ihe onye ka m na-afọmụrụ. So biko ọwụ na the concept of Igbo na ụmụnna nna anyị ndị gbara odibo na ka ahụ dị ha taa, ịhụ na ha ncha na-eme ọfụma. Ọkwa ha ncha ga-aha yakwa ndị dịka anyị gara skuul bịa debe anyị, kpọọ anyị akaụntant, kpọọ anyị ekọnọmist, kpọọ anyị manija, a na-akwụzi anyị obere ụgwọ. Mana anyị nwa ndị na-ekele m na anyị ga skuul, anyị gachakwa skuul anyị jere rụọkwara ndị ahụ jere gbaa odibo grow their businesses, nwee ike grow, anyị bịa na-arụ ọrụ as a manager. So Igbo odibo dị mkpa. Ọ bụrụ na o felụrụ ndị mbụ, ọ bụrụ kịta ka ọ ga-ebido felụ. bụ onye anyị bịalụ ya bụ kedu ka ya bụ Igbo odibo ga-esi wee na-eweta mmepe n'ala Igbo? Udo. Igbo odibo ka o esi na-eweta mmepe n'ala Igbo bụ na ọ bụrụ na ije na ngalaba obodo niile dị na Naịjirịa, ị ga-ajụba onwe gị kedu ihe mere o ji wee bụrụ na n'ala Igbo bụ obodo kachasị mma na ngalaba niile dị n'ala Naịjirịa. Ihe mere o ji wee bụrụ na n'ala Igbo kachasị mma bụ maka na ndị Igbo na-eje odibo. Odibo mere ndị Igbo jiri wee bụrụ ọkacha mmadụ n'ala Naịjirịa. Odibo mere na ebe na aja dị na after 10 years ofu onye jere odibo na alụ ụlọ blọk. Odibo mere na ebe enweghị onye azụrụ n'akwụkwọ n'oge na-ete ha aka enwe ndị a ga-azụba n'akwụkwọ. Odibo a wetara ọganiru dị n'ala Igbo anyị nọ n'ime taa. Ewepụ odibo, ndị Igbo kara ịbụ ndị ga na-afụ n'alụ agbụrụ dịka ọ dị n'ọtụtụ ngalaba Naịjirịa. Mana odibo mere na ụdị ogbenye mgbe kemgbe mmadụ sọkwara ya bụrụ amụrụ gị n'ime ya, obere oge ọgaranya abatabe nna gị. Igbo odibo wetara ọgaranya niile. Ọgaranya dị n'ala Igbo do 90%, Igbo odibo wetara 85% bụ ndị agụtara n'akwụkwọ, ndị na-arụ ọrụ oyibo dị favored. Because na mmadụ 10 na-arụ ọrụ oyibo, only mmadụ 2 ga-adịnwu favored kpata ego. Mana mmadụ 10 jere odibo, mmadụ 8 ga-akpata ego. So mmadụ na-arụ ihe ya akpata ego n'ala Igbo. Oge m na-agba odibo, m gbachara odibo nọ na Lagos na-azụ ahịa. O nwere ofu onye na-alụ na bankị bụ manija. Mgbọsị mụ na ya na-akpa nkata, ọsị m ka egba m something, ọsị m na onweghọ onye gụrụ akwụkwọ nwere bank na Naịjirịa, n'ọsọ ndị agụghị akwụkwọ nwee manija bank na-agba m ihe about 20 years ago. Ọsị m n'ọsọ ndị agụghị akwụkwọ n'ọha bụ ndị nwe bank niile ha nwajere akwụkwọ na-eme gịnị na manaji n'ọkwa ndị agụghị akwụkwọ. Na onwekwa ife onye ruo oyibo ya alụkata wee ruo onye ahụ na-eche na ọgụghị akwụkwọ na-azụ ahịa and iche ekicha ya ifu n'eziokwu. Mana taata ụfọdụ na-agba ka nje akwụkwọ ijecha akwụkwọ, gịnị ka ị ga-alụ? Ọ bụrụ na ndị gbara odibo ejeghọ shop, nwee biznes, nwee factory a ga-ekreti, ị ga-abịa maneji. Kedu ihe ya maneji? Ị ga-amaneji n'onwe gị, ya maneji bụ ụmụ gị na di gị ma ọ nwunye gị. A ga-enwe onye ga-eme gịnị ga-ekreti ife ị ga-alụ. Onye na-alụ mekanik lụgidorie bụrụ nnukwu kọmpani, ọkwa ya achọ manija, ọ ya achọ akantant, ọ ya achọ PRO and other. Ka a esi mee onye jekwara ụmụ ọrụ, onye na-eme isi megidorie salon ya ghọọ big salon, ọ ga-achọ sekuriti ga-anọ na ya, chọọ nka ọ ya bụ employment.
without Igbo Odibo ịma na unemployment ga-eme gịnị ga-eju ebe niile. Odibo sevuru unemployment. Ihe anyị ji wee nwee unemployment taa bụ gịnị maka na ada agbazi odibo. Ndị niile gụrụ akwụkwọ afọ ebe ha lụ maka na ndị jere gba odibo ye create business ha peziri mpe. Mana ọ bụrụ na ndị na-eje akwụkwọ na-eje ndị na-agba odibo na-agba before ndị jere akwụkwọ na-apụta ndị gbara odibo apụtago create office ebe ha ya abịalụ as secretary ebe ha ya abịalụ as accountant. Ịfụ na ọrụ ga-adị for ndị jere akwụkwọ maka na ndị eje ha akwụkwọ jere gba odibo na-ekreti dị ọrụ. Onweghị etu ọzọ anyị esi kreti ọrụ. Onye gụrụ akwụkwọ adịghị izi kreti ọrụ. Ịgụcha akwụkwọ for you to create job ị ga-echi ya azụ ta ịgba bọị ọ ya echi ya azụ ta ịmụ biznes ga-ekreti dị ọrụ. Education adịghị ekreti ọrụ. You need something ga-ekreti dị ọrụ which is na-ada na ịmụrụ ọrụ ọ na-ada na ịmụrụ ahịa wee bido onye bụ afịa enwe ọba afịa ga-eme gịnị ga-ekreti ọrụ. Akwụkwọ ijere gụta certificate ya ekreti nwa ọrụ. So na anyị nidiri ọtụtụ ndị mmadụ ichi ya azụ ije gba odibo ka anyị wee gaa n'iru develop ebe anyị Igbo maka na anyị mebe nke anyị na-eme na anyị ejezi bọị ifu na obere oge nwa anyị jere gụọ akwụkwọ agaghị afọ ebe ha ga-eme gịnị ebe ha ga-arụ ka anyị were ọtụtụ ndị mmadụ ịma afa ha nwere kọmpanị n'ala Igbo ndị dịka Innocent ha ndị dịka Chikasị ha ncha niile ejekwara odibo and ha ncha niile bidoro na from one shop. Oge m jere bọị na Nnewi Innocent shop mgbe ọ ka na-ebido ọda ka ọ ka nọ n'ime Nnewi mana tata cheki how many thousand people Innocent megoro employ ọkwa from one shop ka o bidoro ndị ya mana n'ezienu ndị niile ọ na-eme employ taa graduate dị iche iche. Ịfụ na ọ bụrụ na enwere ndị dị ka 50 mee imagine how many graduate ka ọ ga-eme employ. So na anyị nwa tata ụmụazị a na-agba ọsọ ịgba bọị gbaba ya onwekwu ihe ha ga-alụ. Onye na-apị kọmputa ọ bụ ọrụ ịpụtagoro 20 billion ọ bụrụ na ịfụ ebe iji ha kreti ọrụ o nwere ihe da 20 billion nwere ime na ndụ ana Igbo. Ego dị na bank enwere ife ọ ga-eme. Onye nwere 20 billion dị na bank na onye nwere business 1 billion onye nwere business 1 billion ka mma maka na 1 billion business ya kreti ọrụ up to 50 people mana 1 billion dị na bank enweghị ihe ọ ga-eme. That's why o ji wee bụrụ na ihe ndị politicians na-ewere ego jee debe na bank obodo oyibo o nwere uru ọ na-abara anyị n'ala Igbo na Nigeria mana ndị ji 1 million wee mepee business ọ ya eme employ secretary ọ bụgoro 50,000 ka ọ na-akwụ secretary a n'ọnwa 50,000 a na-aba from secretary to the family. So na anyị chọrọ ihe a ga na-eme ga-ekreti ọrụ ọ ya ga-ewesinata unemployment. Gọọmenti anyị ekreti nwa ọrụ ngalaba gọọmenti elo na anyị ewepụta nwa ọrụ all the graduate ya emegide ga-agụrụ na anya ha many thousand nọ na UNIZIK ha mere nọ na UNIBEN ha mere nọ na UNN ha gụchaa pụta ebe ka ha ya alụ. Ọ bụrụ na anyị enwe ha ọrụ ebe ha ya alụ ihe niile a ga-abụ gịnị story ha kpagharịba na street. And ọzọ na-agwụkwa ndị mmadụ bụ na gụnwa gụchaa arụ pụta as a graduate ihe kreti nkwa ọrụ ọ bụrụgoro pure water ka ibido lebe inwego experience. O nwere ihe na-agwa ndị mmadụ si ya na onye jere university pụta na onye jere university ihe iji wee ka onye jere university mma bụ na akpọrọ gụ na ya na-abụ kịta akụ nje bọị ịya aka ya mma ihe ejika ya mma bụ na ịmara na-ede mana na-akụ. Onye jọ ha akwụkwọ ya amụba ka o ya esi gụmụnwa debe mana gụnwa gụrụ akwụkwọ iru ha n'ozugbo ihe niile bụ ịmụba gị ahịa ịya ama na-ede na-agụ. Ọ bụrụ na granọt ka ị chọrọ ile asị onye gụrụ akwụkwọ iburu granọt ụpụta ịsụgodo oyibo ikwugodo okwu anyị ekwu ya agụ porish karịa onye emeghe gịnị onye agụ ha akwụkwọ. Ifia na many people ga-like transact business with you karịa onye ahụ ị na-efiru na onye dị onye onwekwanu ndị bịara abịa gị ka ya eje kpọta gụ ka ya eje me gịnị kpọta gụ bịa gwa gịnị gụ bịa gwa ha ihe ikwu ụtọ ma ezigbo ụtọ maka enwe mgbe ikwu maka certificate wee na-asị na bụ certificate enwe ezi ụlọ ọba ọ dị mma ka isi wee mee ọ bara uru na ihe dị na ya bụ na ihe na-enye ha nsogbu bụ na ọ na-abụ ha jecha ha n'akwụkwọ apụta ọsizie ego ka ndụ nwụọ. Ihe ọ na-ekwuzi bụ ehomi ga-abịa ile pure water ehomi ga-abịa iyi akara ehomi ga-abịa ile banana mana ọ marozi na o nwere ike ọ bụla ebe ọ na-ele banana ka ọ ya bụ onye gbara ya okwu nụ ka o si wee sa ya okwu nụ ka o si wee adreesị ya ọ jụba ya onye ka ị bụ ọ jụsịa ya o nwere ike ọsị ya na nọmba m kpọọ m
ịkpọ ya ọsịgo gịnị ka ị gụrụ ịgba ife igoro nwere ike ọsịgo oke mgba bịa na m chọrọ imeghe employ n'ebe dị gịnị ebe dị enyi maka ọsọ o nwere ike ọ bụrụ ebe a ka e dere gị ị ga-eji wee fụ ya mana ọtụtụ amarọ ọtụtụ bụ aga m alụ ọ bụ na m afụrụ ebe m ma akpọta anyị wee jee ọrụ ka m gbagwawa ọnụ datin marọ onye na-alụ ọrụ oyibo a na-akwụ 300,000 naira ka m nwegoro ihe a ka 300 mmadụ onye na-alụ ọrụ oyibo a na-akwụ 300,000 n'ọnwa na onye na-ele ahịa mbugharị na streeti kakwa onye na-alụ ọrụ oyibo a na-akwụ 300,000 enweta ego mana ndị mmadụ amarọ onye ọrụ oyibo onye na-ebugharị ife nwere ike dee onye na-ele pure water nwere ike dee omeke 3,000 naira profit ụfọdụ omeke 5,000 ị na-ede wee na ịgbakọ 5,000 times 30 ị ga-ama ebe ị nọ iwe gbakọ ya ịma na onye ọrụ oyibo ka nwakwa fa and onye ọrụ oyibo enwekwa onwe ya o etetekwa ụra by 5 gbapụ mana onye na-ele pure water nwere ike ebe ọ na-ele mmiti ya n'ụzọ si ya mgba som na onwe ihe ịchọrọ ije mere m osom maka onwe ọ dị independent mana onye ọrụ oyibo adịghị independent you must report at work ọtụtụ ndị mmadụ amarọ ife dị etu a mana ụfọdụ bụ isi fa stọk go n'ọrụ oyibo na m chọrọ ịkpọta ije ọrụ gịnị ka m na-alụ ahụ manija ebe a gịnị that name ka ndị mmadụ na-eche mana mụ nwa na-akwụsị na ife ndụ concern bụ ego ole ka m ma alụta ka mma achọghị m ịmụ ihe m na-alụ ọ ka alụ m mma na nna akwa trọk na-akwata ego juru m afọ karịa na nna akpọ tais apụ n'ụtụtụ mana ego m na-alụta anaghị egbo mkpa m ọ ihe m chọrọ ịkọwa ọ dị mma Ugochi o wee ebe ị chọrọ itinye ọnụ gbasara ụzọ a ga-esi wee gbanya bụbọ ya otu o si kacha mma ka o wee weta mmepe n'ala Igbo ịgbabọ ike onwe ike enweta mmepe ụwụ na onye hụ ụzọ dị mma ya zi nwanne ya aka na-asị na ndị Igbo na-asịkwa agawa agawa kọkwara eze alawa alawa kọkwara eze mana ihe ụzọ ahụ dịwagara mma ebe ọ ga-awụ ịbanye meziere mmadụ na ebe anụnwa ebe m ga-ya banyere m onye ahụ nwekwa ike otinye aka dị na anya kwụsịnata ime because they said everything rise and falls on leadership. Then beyond that leadership, family is very important because anyị na-ekwu n'ihe niile gbasara ịgba bọ ihe ọ bụ ka anyị si kpọta ezinụlọ dị very important ọ bara uru because ihe na-eme ndị mmadụ ji na-achọzi hapụ ịgba bọ ihe na-abanye nke ihe ọpịpị ewu even anyị nwa na-enyekwu ọrụ ịrụgide ọrụ ndị staff gị wụ ndị bịa efu onye asị gị na ya na-apụ ichee na ọsọsọ onye nke a na-apụ onye nke a na-apụ ha na-ahụ ọrụ anyị na-arụ azụ ọrụ siri ezigbo ike because na onye achọ ije dị na wee na-apị phone wee na-apịta ọ bụ laptops ya so ọ bụrụkwa na going back to the family ezinụlọ anyị kedu ka ezinụlọ anyị dị kedu ihe ebe ezinụlọ anyị na-enejere anya ndị nne na nna ọkwa oke na ọrụ dị iru na onye mụrụ ụmụ wee neneche ụmụ gị ịgbara gị ebe ụmụ gị nwa gị afọ it like mụ nwa mbịa diọkpara ma amago m ebe ọ na-aga ada m amago m ebe ọ na-adị nke na-esi asị na ọkwanụ mes na ndị a na-ekwere eme ka ị ga-eme because ahụgo m gị enenego m gị anya so nne na nna na ezinụlọ inene ụmụ gị ịmara nke ga-agba abụọ ya nụ agbata ya ọfụma ine onye dị otu ahụ akpa ya akpa onye ahụ kpa ya akpa enwe nkwa ọ ga-ekwe gị oge ọ na-apụ onwe ihe ọ ga-asị enwe ihe ga-awụ ya gara ebe ahụ ọ na-achọ ịgba abụọ ya ọ sị gịnị aka m eme ihe a mana ọ maka ihe nne m gwa m aka m eme ihe a mana ọ maka ofu okwu nna m gwara onye a gazie o jidezie ihe ahụ nwunye nne ya ma nna ya gwara ya aka wee na-agbaba ọ ya ofu ụzọ ifi nọ ihe ọ ga-wee mebe ọ gawa agawa nne na nna ka anyị gbanya na play our roles n'ezinụlọ n'ebe ụmụ anyị dị enwe ihe anyị kwuru oge anyị na-achọ ibido asị n'ọnwụ ọnụụgụ na-eto ma ọjị na-eto na-agbazi ya aka so ine na ụmụ gị nwa gị agaracha abata ọkpọ gị na fon egwu ya sị nọkwa ma ihe enwe ihe na-abụrụ ihe eji mara anyị aka ntụtụ adịghọ n'ọbara anyị iwe nke onye ọzọ adịghọ n'ọbara anyị ejewa asịze na ada ejezikwa ọdọọkwa n'ọbara anyị commit hara to this thing we follow it to the logical end biko ebe ị na-aga mana akwa na ọ bụrụ ọsọ gị na-aga na ị na-aga and ị na-represent anyị nwawa ezinụlọ so ihe ahụ ihe ọrụ dịrị nne na nna nwa gị gawa Igbo Odibo mee ka eshọn odibo ahụ ọ na-aga na ọkwụrụ ọsọ ya ị na-agwụ ya okwu na-enye ya ntụziaka ihe ahụ ọ ga-were echi ajụọ onye mụrụ nwa ịdị proud ese
n'ọmụwa mụrụ ya. Ndewo. Udo, kedu ihe ọ dị gị ka ma ebe ọ dị gị ka anyị ga-afụta onwe anyị ma ọ bụ na anyị hapụ ọnwụnwa Igbo Odibo na-achọ ịnwụnarị anyị, ọ bụ na anyị hapụ ya ka ọ nwụọ kpamkpam, kedu ihe ga-eme anyị dịka ndị Igbo? Ihe ga-eme anyị dịka ndị Igbo bụ na ofu ụzọ bụgodo na ndị Igbo ga-abụ ndị ga-abụ na obere oge ndị Igbo abụrụzi ebe anyị enwe ọtụtụ ogbe ga-adị, and ọ ga-eme enwe ọtụtụ ndị ga-adị ka nuza oshi na ama ga-eme gịnị ga-aka nkụ, and mgbe ọbụla oshi na ama ka nkụ gịnị ga-eme? Ọya bụ n'obodo emego gịnị? Obodo anana n'iyi. Ọ dị mma, biko ka anyị jidezie ebe a maka n'oge anyị agwụgo. N'ebe a ka anyị na-adọbili na nke tata n'ihe mmemme Good Morning Anambra, nwee na-ekene n'ụzọ pụrụ iche the Executive Director SIDEC bụ Social and Integral Development Center, Ugochi Ehiahụrụike. Daalụ maka oge gị. Daalụ na onye daalụkwanụ maka ndị ọma gere anyị ntị ka emesịa. Ọ dị mma, anyị na-ekenekwazi founder Udo Foundation, ya bụ Udoka Umeokonkwo. Daalụ maka oge gị. Daalụ nọnye, and daalụ ndị Anambra. Ọ dị mma ka ọ dịkwanụ na anụ gbanata echi bụ nta. Afa mbụ Nọnye Nwokoye.